Ezi ada anyị. Ezi ada Chidimma. Ke ka ị mere? Adị m mma. Anyị gawa na meeting maka nkwado August meeting. Ọ ya ka anyị na-eme. So ka anyị gaa maka ụmụ ọgbakọ nwaanyị August meeting anyị na-achọ ịga na 24 of this month. Ọ ga-akpọta na Anedo. Ọ ga-akpọta ọgbakọ worldwide. Ahụ bụ ị na-akwadokwa. Na ana m akwadokwa. Taa ka m si akwadokwa. Ewo, Ifeọma dike o meena anyị ihe ọma. Ọgbakọ n'ide anyị ma mgbe. Nwaanyị ọma. Ebee na anyị na-aga meeting n'ọgbakọ nwaanyị bụ worldwide. Yes. Onye mere nnụ mma. Ifeọma dike ihe eji ma echiche eji mara ụmụ nwaanyị Igbo. Ijike njike mara ụkwa akwa abụọ maa mma na-aga ihe. Ọ bụghị na-ehicha ndị elekere gị si Anyị nọ na social club. Ezi ada. Aka na-ekwukwa okwu social club. Mbanụ. Ka anyị NGO charity organization ọgbakọ ụmụ nwaanyị Igbo worldwide. Ebe ụmụ nwaanyị na-amụta ihe. Makwara mma o, a mesokwa ha o. Ụfọdụ na-aga aga mama ife unu Lekwu na akwa anyị ga-ama. Ịkpọchie na anyị ka anyị si unu gaa n'August meeting na ama ọ ga-amasị m ọfụma. Ọgbakọ n'ide anyị ma mgbomgbo. Ọgbakọ n'ide anyị ma mgbomgbo. Onye chi mere dị na mmadụ abụghị n'anya. Onye chi mere dị na mmadụ abụghị n'anya. Oyo. Ndị ọrụ fon anyị na-emesi ihe ike. Ahụrụ m Sọrọ mama anyị bata ọgbakọ worldwide. Anyị nọ na mba ofesi. Anyị nọ na California, anyị nọ na Nigeria, anyị nọ n'ebe dị iche iche. 24 of this month ka ọ na-akpọta na Anedo Hall, Anambra State. Ụmụ nwaanyị ọgbakọ nwere mmadụ. Ship America nwere. America ọkwa ship one. Give ya glass mama bashu mama. Invite na Anedo Hall 2024 Anambra State ka ọ na-akpọta ọgbakọ 2024 na Anambra State ka ọ na-akpọta. Aha anyị bụ ọgbakọ ụmụ nwaanyị Igbo worldwide. Anyị ekelela nụ. Ezi ada ka anyị gbakọọ. Ezi ada nwanne.